ọbụla a na-arụ ụzọ ịrụ ụzọ etinye ezi ịkpọta mmadụ tinye eredakwa ụzọ onye akpọtakwa mmadụ tinye arụba ụzọ ịpụtakwa ụzọ adịrọ so amam how people see it ebe a na-agwa gọọmenti na ihe akwesị mere mere ka imagine ebe agbafa nkịtị ịghọtagasị na ọkụkọ na-ebe akwa abụrụ ka egbo rapụ nwe ya ka kama na ọkụ ụwa n'onye ya I want them to be enjoying our Commonwealth uncomfortable. I don't want them to be sleeping. People are out of school. People are helpless. People are hopeless. People are depressed. Federal government, the state governor, and Igbo has the allocation. I'm not going over. Every fall about IGR internally generated revenue. States or Kachanambra generate billions of naira every month. Yet people are suffering. No electricity, no road, no soccer school, no badminton school, no table tennis school, no dancing school, no gymnastics, nothing. And we're over 50 games in the Olympic. How many are we even practicing? And we're my judo, and we're my rugby, what are they weather? And we're golf, and we're swimming. If government is reasonable because he put in place, in 1 or 2 years, even Australia, North Korea, South Korea, New Zealand, don't have the 3 months old in the almost women. Hallelujah. We're 15 years old, 16 years old, Olympic, put a gold. And one soccer school over there, Boston school, and one basketball school, and one Rosa, a Rosa, 8 years, a Potam Malutina, a Reda Posa. Potam Malutina, Rosa, a Potaposa, so. Thank you, my brother Okulola. God bless you. You know, one thing in this life with me, I like when people know the truth. Do you understand me? And speak that truth or say that truth without looking anybody's face. Do you understand me? God bless you, Okulola. There's no how we treat no get an able mother. Apo. Mobudu African country here, Banye Ghana, Banye Togo, Banye Ivory Coast. Banye Kedafia bụ Senegal, banye Rwanda, banye bem Egypt. N'Africa anyị ka nna gwa talk more of mgbe ife n'iziere nke ịpụbazie gịnị outside the mother earth bụ Africa. Do you understand me? Iwe babazi ife dịka Europe, baba Asia country. Nwanne ịta ọcha ife a niile wee na-echikata azụ na Nigeria. O nwere any politician nọ na Nigeria ga-adị happy with. So I need something. What are the reason I do? Since I'm on again about uzo ka eji eme campaign. I yellow uzo. Etu agete okulo last week. I will confirm pure truth. Then impotence if we see onye isi oji ga na comment section. Na defend the onye protect your life and property. Na defend the onye enye mu yesiri electricity. Family eni na anọ Nigeria. Or they can na-achị gị the proud of obodo a. Mana nwa ya nọ n'obodo Igbo agụ akwụkwọ. Nwa ya agụcha akwụkwọ o chigata azụ enye appointment. Gị nwenye nọkwa na comment section defend the governor gị cannot protect the life and property. Nwa ya ahụ nata nwa ya ga-eji security na-aga. Akpagoro nwa ya afọ generational wealth. Ọsọ goro enye arụ ọrụ ọsọ enye arụ n'ọrụ. Ego nna ya nwere ayara agwụzi agwụ. Do you understand? So you may change your mind, you know, one of you bata. Get happy with any governor, your president, or senator, or no honorable politician on Nigeria. Kirifana ko. Or basic need of life get the belege. Kafanacha maka your fusion. In the logo security. Egbugoro mmadụ na ya village self or yale ekwu anything or yakwo da bia na that place and o nwere kwene ife o ga-eme to put stop to that kind of thing not to happen again. Mmadụ pụtalo na my boss ọ na-agba m na ma afọlọ na school na alụ ụzọ everywhere. Ọ na-alụ ụzọ mana nke nwa kịta a na-akọ na alụ ụzọ kịta na a na-alụ gị ụzọ akwali arụchalụ gị ụzọ ri ya agbakwala na gị ụzọ ri ka onye na-agba echiri obi n'aka. Okay, no government number one, first of all, he protect the even about life and property. Hanyu kulia mi game na gana abo kitani, yani protect na life mo na gana abo, na ni protect ai. No if you issue of threat to life. No if you dey na village get e churu bi aka na ga na apoge. Nigeria salgodo ọkụ. Enwegoro ife a na-akpọ peace. Second, they give an steady electricity, uninterrupted steady electricity. Nigeria salo one time.
Ifo Nigeria nke a mụ na gị na-abụ ma obodo steeti gị akịta nwee ife a na-akpọ uninterrupted electricity wee secure life and property mụ na gị na-abụ steeti afọ ga-asaragodo ezigbo ọkụ because ụwa anụgodo na ọkụ dị n'ime na steeti gị godo ga-create more jobs. Do you get my point? So ọ ya agbapụta na-ekwu okwu because of gịnị nwere ife ma a na-akọ ya ndị enye ọkwa na comment section afọ na-egosi how ignorance dị. Akwa ịnụrụ ife kwuru ọla kwuru ebe a kịta nke a bụrụ mụnwa na-ekwu ya. Do you get my point? Kedu the plan eji for mụ na gị na-abụ kedu ife a na-eme kedu ife afọ a na-eme afụrụ anya karafi ya bụ ọ bụ kwata ka alụbara anyị ụzọ even dulu ma mba dị n'uju eji ma ụzọ mere anyị ka apụta ofu village pọtọpọtọ uwe nwere ụzọ kedu ife ọzọ ị ga-agwafa fe nwere health care center then the next thing bụ na anya ekwefe nkwa ụzọ fachinyere the governor aka elu. Do you know the reason why ha agbara that no oke na ọrụ gọọmenti ya nidere ihe ogodo gọọmenti biko anyị jụrụ ifrezi ya nwanne onwerezi ebe eji ilu ụzọ were eme kampen n'Europe maọbụ Asia ya na-agwa gị bụ pure a na-arụcha ụzọ gwa gị ha many years ụzọ ga-anọ o nwere ụzọ kịta gọvanọ nọ na Anambra steeti maọbụ Enugu maọbụ Abia maọbụ any part of South East ma na Nigeria today arụchara ya nye gị guarantee na ụzọ afọ ga-anọ 50 years ayala onwere gọvanọ ọzọ ga-arụju datịrị ụzọ afọ after 50 years enwee budget for maintenance of that road no nke chicha pụọ wuti ndị atemi ahụ ọ pụkwala ụzọ afọ aghasa onye ọzọ pụtakwa obidokwe n'ishi ọ bụla ezigbo ụlọọgwụ ka e nyere gị ọ bụla ọkụ steady electricity ka ị na-afụ ịkpata ga-akpata ibido gbabara ndị iro ọsọ igo ana na nke onwe gị esi wee gaa ana ịtọ na court ife a niile adịghị eme ebe gọọmenti na-arụ ọrụ ebe a structure ife like ihe Okwuluọla kwuru kịta na maka ife sports o nwere program ya dị na by today ịmara na a lot of talent na-enwe esi n'ala Igbo ndị na-agba ọsọ ndị ga-egwute nwunye ndị ga-awụnwu jump ndị ga-apịanwu tenis ọ bụla tina fa build ife a niile a na-eme interstate ndị Abia na ndị Anambra ndị Enugu ewepụta ya like this amala ndị ga-ebu cup from there fa na-aga international inwere idea Gọvernors nwere plan for that one ebe ka ụmụ fano ị na-abịa na comment section defend the governor that cannot protect life and property so na amichi unu niile ọnụ